Meko shegere n'ọnụ okpoko nọ na-elechi n'anya igba megere nọ n'ala kpana anyị ụzọ nwaogbomeze mmana abụ m adaeze Nwachukwu na-asọgbu m lọlọ eshimovo ka eshi na-achere m mate ụgwọ anyị aga m odo oluru mmanya were obele onye nwe obele ya yọja n'onwe oyi ekele bụ mbụ m ekele bụ ngwugwu nkwanyị na ọjụgụ mago otu na gịnị bụjigodo anyị n'oche ikere ọjụgụ mago ugwu na wadị n'ọjịgị na ọbọjị gakara okpokpo nri ụgwọ anyị aga m odo anyị ayọ ọnọgị maka ndụ na isi nka ihe akwa aka ihe enwe arụ isi ike ụzọ na-eme ihe na anyị amamihe ihe ili ji ya acha anyị ma ụgwọ anyị aga m odo ndụ bụ mbụ onye dị ndụ na-achụ n'ego ọba eji na gbere ọgbalị n'onwe ya ọbanye ka nọ nwụrụ anwụ oyede ụgwọ anyị aga m odo na-ekele m ekele atụkiri osimiri ya ma ebe aṅụ mmanụ onwe oyi anyị adịrị m onwe ome ekiri omena anyị arịọkwa magụ ndụ na isi nka ihe niile dọghị ụgwọ anyị aga m odo ka anyị na-apụta nta ụzọ cha anyị okwu akpọla anyị ohu na ọja adị na anyị ọya onye kpọchara achọ na-ere ihe ma onye rụrụ ọrụ ga-eri n'ụgwọ ọrụ ya mụ ma ekwụkwọ ọja gata amamihe bụ nke anyị ụgwọ anyị aga m odo meta adị n'anya ọyị onye na-efo ka afụkọ ije awele bụ onye na-efe ejekolenu ya dị na-anọ ọyị gọtịda anyị gọtịda kara ka anyị ụgwọ anyị aga maka egbere anyị dị anyị onye ihe anyị jabụ mmadụ dị anyị n'ime ma ya yara anya ikiri ihu kwesị onye mmadụ nke onye ime megide gị ọrụ ji na ọrụ nkashiga bụ na nkasha nga gbego vre mano mwiri meji na gbere wari kochokonda meji kana nkashi so gbogbo meji emege chicha ihe ọfụtara bụ na ọhalile bụ eze n'ebe ihe ụgwọ anyị aga ma jiri ihe ya bụ mmadụ ya chọọ gị mma iyigharị nke gị leghere nke onye ọzọ nkata kpa ogu ọ chụrụ nwunye n'ụgbasịrị n'ụgbọ aghara ya darị na ma ọ dị naanị onye nta echile ma anyị ji adị kechi na echi anaghị agwụ agwụ anya no daran adaeze Nwachukwu na-ekele unu ọmara nke ihe kwere no